Sharacha Laloru. Eze Dr. Goodluck Obi Ofo, one of Obulinheji Ofo. Have arrived in the Mbudi. You are highly welcome, sir. Oye Zegadio, Odiro is the Kalaya Zebu, because you Ocho in a very special way. Moya na no maka evangelist Ebukobi upon yes right here. Yes. La Wakurumbudi Chinozo Umuadambudi Nabo Eshiekwe and the Lata Labare Swahia also Mazukwa Ayekwe Pudi and after Melcharia Laga Bia for celebration. That is why I'm paid to be here because I want any other protocol for here and after this celebration today. You can go with your protocol. But I know that the woman officially also within the airplane. Because we are in charge. I can never talk about our dignitaries. Yes, I can never talk about in a very special way. Our high chief one in the air, or that of the summer. Organ the organ, or that man the chat. Keep up my head, I'm over the we can follow the people. But all now, women. What I get over on any of our personal letter. I can be young and I'm for far. Then they say 100. Okay, but always need to try. Okay, do it. I'm going to be a lot. The one I don't want something. I'm not easy. In my prayer points. But I don't want any policy I do all over. Then that I got. I'm not going to summer. Forget that, I'm going to be my table of slide where we're here. Sorry about that. He was have an hour and walk on. He was just a chat to you. And God bless you. Which end of the level, I salute you once again. One will be character. Operation side salute you. And all of the people boys. Dramata, Oyenze. And then you are people boys who go to people boys who go to the hangers of wow for authorities. Make business. Those people who are having a country. Now, we shall also put it. The boy also. Look here, for your legs. Yes, one week we are doing your legs. I am very encouraged. To the legs. Oh, yes, you also. That's what the left back. The left back. Yes. I'm a CG. Nalamudi, Ekalai, or China, the CEO, Joy Silton and Suit, Sabina Wangole. Yes, I like a little Nibo. Yes, I don't want to name. Yes, Joy Silton and Suit. What we find them building case we came on much on get a bully. Yes, I want to let them know. So, I want to tell them, Gamasha, Los Saham, of we take a member as see what all G. Now, official. It is all G. Ebenile. Go to work with it. Because. See what all G. Because you can't have what all G. See what I mean, royal for the account. Now, I'm right here. Yes. What all G. Opiji, Majiji, like a little children. Yes. Ojendo. PPOJ. Yes. Right everywhere. People. Ojendo. No, in there, no, in there. Amen.
biko ihe anyị ga-afụ na-eme n'ọjị biko the PG ọ bụ na emesi ọjị tinyesi So Biko, just hold on for now. Kagozi Oji before any other protocol. God bless you. Na eze nne Oji ugbu a ha na-abịa ka ha ga-abụnye ndị nze Oji enwe ike ga Oji official dịka the tradition si dị na mgbidi ebere na-ebuọ biko dịka a na-eme nke akụtụ na aka ebe ọ bụla nọ biko kụtụ aka gị mema na obiọma na-akpa gị ebe a yes biko sila anyị ga-afụ na onye nze emenye ọkụ Ọjị bụ ọjị n'aka olite eze ya
Yes, and the Royal Highness of Isimbudi Autonomous Community. And there's one day my dear Ebon Kurumati ala Pompe. Hana Daka Hapunye Oji. That is the Eze Dr. Goodluck. I like a consider of a broken. Na nne ya ochie bụ ọfọ Ọfọ ihe dị ọfọ. bụ ihe dị ọfọ bụ eze Goodluck, eze Dr. Goodluck Jesu nwanne nne ya abịara nye anyị ọjị anyị lụtakwara n'ọjị wa biko asụrụ ọjị na-eji iji Yes. elesi efe ọzọ ọjị iji hụ ndụ Onye isi ọzọ n'ihu a. Onye isi ọzọ n'ihu a. kwuo n'okwu na ọ bụrụ na ọ bụ ngagharị ahụ Ọ bụ mmụọ ụtụtụ. Nze nna m eji okere eke ogbe ihe ode mere n'ọjị ya na onye na onye nọ Nze Tuonu! Oo. Nze Tuonu! Tuonu! Anyị enwere na ọjị. Ana m arịa asị ka Chineke pụrụ n'ime niile gozie pụrụ isi asị arịọsị anyị ma ha ji and o nwere usoro ihe bụ ọjị nze ọjị nta nze Yes. ọkwanụ nze nwe ya Yes. okechọn taa bụ okechọn anyị ugwu eze adịkwarala ya Yes. ọkwa na eziokwu onye ọbụla na ugwu ya. I remember those days mgbe anyị gara obodo Benue ofu onye eze asị m eze ogbu ehi oke mgbe mụ hapụ ya agwa ya agwa na mụ bụ ogbu ehi na mụ bụ ogbu ehi na ya jere na okeshọn ndị nze ewere bute ọjị gosi ya ya ebute okwu ọjị chọwa ewe ha anaghị ya anya sị na ọ bụ ya ga-awa ọjị na ihe abụ okeshọn ndị nze ya were sị mba ya ga-aga kọt ka atapriti ihe kọstodi na ọkọchọ ndị tradishọn pụtara na ọ bụ eze nwe ihe niile were na-akọsara gị ya mana ogbu ehi kpọrọ m kasizie mba na ya bụ ọdịda na mọ ya bụ jọji na ya dị sịọ na mụ nwe ogbu ehi na ọta mana ndị nze niile chi n'ọzọ nọ na nze ewere sị ya bụ ọbachọrọ m ịkpọ ya fa ọsị ya wukwu okwu ije kọt iyi fe ihe erite ihe igburuchi ogbe ihe ọdụ ọ bụ nke nwe nara ka ịwa ọjị nga taa dịka kpọọ nke si ilide si were dị mana ihe abụ ọjị nze adịghị awadịrị na anyị ọjị mụ nwanakwanụ nga ahụ ndị ụgwanụ onye eze ngwanụ nze anyị awadịkwana ya ọ bụ onye isi nze n'ime anyị nga n'ime ime ọha ọ bịa ga-awara anyị ọjị so anyị anabatara ọjị ude ewe ọjị kama na ugwu nkwe anyị ga-ewere ọjị nga nye gị mmanya aka nga were ọjị gbasara gị were jee gosi eke gị ibe ka anyị atakwa anyị ibe ka enwee separation of power ka mmadụ na ibe ya hapụ inwe nsogbu nze gwadị ya ngwa biko nwanne m n'afọ m nze mgbidi ana m enye gị ọjị na ose akpị asị ọjị ka ị wetara anyị biko aka ọjị ma gbaa mbọ hụ na ihe a na-agwa gị kemgbe mezuru ya biko goziere anyị ọjị ọfụma kwuo okwu kwuo mgbọ ndị mmụọ kwuo ụmụ anyị niile ndị nọ na skul ndị nọ obi ije ndị nọ n'elu ndị nọ n'ala ebe ọ bụla ha nọ
mana sɛnsɛ musu ɛdɛ musu mɔtɛkɛ ahodoɔ ha ha kɛse ihe ọma oge ahụ anyị na-ekenye ha mmotu dị ọkentị ịhụnanya iji n'otu ka ha nwee ike lụọ ụdị amebie mmiri anyị nna m enwere anyị dị ka anyị yọrọ ma anyị adịghịkwa kwere anyị mmadụ ma onye ntị ka ya gbuo ya bụrụ ụzọ were isi ya mee gịnị na nleta ka anyị na-akọrọ gị na-ekwunye gị taa ime nkwara anyị dị ka anyị toro na nwa ndị ọjọọ mere ya anyị nwa igwe n'ihi ka anyị Nze nna mezie na dozie nna mezie anyị nọ n'akwụkwọ ozi enwere ihe onye eze gwara anyị dịka mgbe ọ bịara ịkọpụtara anyị nwa ya ozi pụtara ọzọ anyị gara ahịa ọzọ gaa ebe ọnụ ndị mana nwere ihe mere taa na anyị niile soro were gara ya n'ụkwụ lọtabazikwa na ozi igwe jebere anyị imere anyị ịkwa anyị dotekwe na onye eze na-eche nwa ya ka ọ pụta ọ bụ nwa ya maka ọ bịara gosi anyị dọkwana anyị na nwa ya dịka ọzọ na ọ bụ ya zubutere ya ya ji ya ka o representi ya ọ bụrụ anyị ya n'ime nzere ọzọ onye ezekwa ihe gwara anyị na ọzọ ochiri na ịma anyị ya na ọ bịa bụ ihe ka ebe gwa anyị okwu na-aga na-akụ asị mba okwu okwesị okwu onye bere mmadụ ihe na-ebuzi enyere ya kwụọ ọjị na ọ bụ enyi ya ọjị den ọdịdị ị chọrọ ikwu ikwuo esi mba mgbasị ije nwetara anyị ọjị ka ansa bụrụzi afta ọjị and ọjị wakwa ya atala dị ya mgbogbu ehi ọjụ gee ntị okwu dolodolo ụdị okwu ikwuru ọ dị kode asị tụpewe ya ebule tụpe ya rọngịnị maka ihe ji achọ ka ntị ibe nnachi ije laghachi azụ ọbụla mmadụ si ọkwa eze dị ihe a and ọ bụ nze asịkwanụ erikwa maka gị isi na ịla abịa ebe anyị enwe ha n'okwu ọzọ mba egwu ha n'okwu ọzọ nke ọzọ anyị were bụrụ na egozi advice enweghị m mmanye nke na mana ọkwa ihe mgbidi ka anyị nụ ihe anyị gwara mgbidi ọfọ agụbuo ọdụmegwu mgbu bụ ọfọ riri aka a na-enede ọfọ awọdụ mana asịkwara nkụ dị na mba na-egede ebe iri and again n'ofufe a na-egide ọfọ if you do it that way ọ mara mma mana a na-emekwara ya foundation a na-akpọkwara zugbo ubie ya sị na etu a ka ọ ga-adị asa eze ekwuo dị etu a ka ọ ga-adị ndị wasịrị onwe n'ọfọ ezoro kwere na mma ọkọ ga-adị maka na azụkwara nwa ọfọ ka nke ịma even onye nke bu ya anụ chọrọ iburu ya n'ike onye gara otu ogbo ihe ọzọ nna m gburu ya ihe ọ na-ekwu okwu onye ha haala obere ije ọ ga-agarịla aka nwa afọ due diligence was taken proper consultations were taken even e buru ya wrongly ọ dịkpa ike I had to come in and address it once the property is good because actually it's supposed to be in my hand. So I determined here but I'm a proper consultation. So every protocol they involved we carried out. Thank you very much. So it's good that you just said this.
ka mmadụ destinations nwike laa mana nke ọzọ bụzi ozi ka a na-ezi gị si ka izuzie oke dịka mkpọgwụjilọk siri wee zuo dịka mkpụsila na wee zuo enwere ihe ọ ga-eri gị ngwale ka kwuo ọzọ akwụla n'otu ọ ga-akpụta ọzọ a ma-akpụtakwa ọzọ one coming shortly one coming and I'm coming Igweji aga-asụ ugo. Agọnieze emenyọkọ. Yes, it's celebration. That's enough of maka ndị gwụrụ ụmụ ya ọ bụ eze ebe eze isi ọkụrọmọsọ nke onye mụrụ nwa ndị alị ya ndị nke niile nwa ndị alị be onye eze bikọs ọ bụ onye eze nke ya bụ eze na-achị ụbụrụ ihe ji ọfọ the Royal Highness ụbụrụ ihe ji ọfọ niile ọ ya nke ọ gbatakwara na nwa ndị alị ya chiri ọzọ taa ịgba ụgbọelu alọta adịghị and ụmụ ajị ala esi ekwe ọ bịara ka ọ na-ere ha ọ kelekwana ọnụ at the same bụrụkwa mama ha nne ha bụ osoja ada nne m abụ m eze ma ha bụ ụmụ m osoja ada nne m mụ ha na-atọ ọfọ bụrụ ihe ji ọfọ esiri m South America lọta Brazil nwanne ụnyaahụ lọrute mgbidi lọrute Owerri ụnyaahụ na-abịa taa adị m stress up ezube m ike so unu ga-ama ụdị mkpa bụ na ama anọ n'Amerika eme ekwe ahịa ọzọ jisie n'ike onye Agaji ọfọ di m bụrụ ihe ọfọ ndị asị na ịgba big man ụra ọ dị very easy kama ọ bụ ole nke ya ahụ n'abalị gbachie mana ihe ga-adị n'ime ọhịa na-akpọkọ ọlụ na-adịla ndị Tiger Base ọlaala ndị ụmụahịa ọlaala n'ime ọhịa ka ị ga-anọ mana onye mara ọ na-ahụkwa ụra na bịa ndị MC Chinoso na-amasị the Royal Highness ọ ga-adịrị gị na mma coming sọsọ ije tiketi eji abata is not easy onye nyere ya nwere eze onwe ya ebe a ọ bụ ma ọ ga-alụ nwaanyị mana iji aba play iwere witness ya today maka ụmụ gị na-apa emenye oke ọjị ile ya na-eche na onye ọna mana ụmụ one ndị ife na-akọdo ebe ife na-adị isi bụ isi ọmacha kpara so ladies and gentlemen, I remain MC Chinoso Okurora. I'm paid to be here today as one with you on the line. So my Royal Highness, you are highly welcome. We got don't want to get there and men and I will say that we'll go to the church. Don't want the honest banker Imo Star Omamula School almost like a lab and film. Okay, mama. Our father
I'm
Oh!
onye sị na ọ bụ asị ya pụfe elu lọta Naijiria ga-echi ọzọ be nna ya ọfụ na ọdịrịzi osiji andị nnuchiri ọzọ mgbudi ka abụdo ọzọ na nze ka abụdo ekwe eji agụgụ bengere nchi nnu mere dị normal protocol jee na mmiri taa dị oji dịka the tradition say jee zụọ ahịa dịka mkpaisi afọ ya na mbọ sonye ọma Chineke mere ndị mbụ ọ ga-emere nna ya na nnụla ha n'obodo ndị ọcha ụzọ ga-emepe kebe ego na-abịa ihe a chọrọ ịnọ na-abụ kọmpin ji Asọma ọ na-arụ kọmpin na mgbidi ebe e ga-ewe ụmụ mgbidi na ọrụ la onye nze emenye ọkụ ọjị nke ọjị enwuru na ọ lọtara mgbidi kpọọ ụmụ mgbidi niile ha bịala be ha mmadụ n'ọlịa chọrọ ije obodo oyibo ha weta akwụkwọ ha fụ na ha jere kpọjesia ha makọta enwe gbara akiro na asị ala ịkpatakwa ego ịdị free na-agagharị so for that reason unu ga-emerịrị human being investment afụna m ya n'ime gị na ihe chọrọ bụ onye enwe gị ibia nwụọ onye nwanne gị nwaanyị ndị ọ ga-adị nọ na ma ngwa jide igwe isi na mgbe m gara na ị ga-emere m transfer ozugbo na ma ope mechakwa fịfụ kaachị na ị ga-enye m nkwa ikwere m mana ọ kwado olileanya m ji arụ ọrụ a ọ olileanya a gwara gị na kemgbe m jiri ụgbọ ọrụ enwebeghị onye nyere m dọla ama m ihe ka ọ si na my destiny ka ọ wụ na abịara m ụwa property somebody and ọ na-eme m n'onye si obodo oyibo lọta m enwe joy na m ga-akwụrịrị dọla me na ndị Hausa ga-eji enwe changing of contact. What is the problem today? Ihe bụ ụmụnne gị ngwa the Royal Highness mommy pụtadị n'ụzọ si ji onye eze m gbati tii ya
No, na boya tori bia. Ba, tiaka. Join your offer. Right hand. Mommy, right hand. Okay, Biko. Aina wake kiata. Naiga wata in your mind, Jesus' name. Amen. Awacha cake kiata. Kahaga aba n'ugbo elu n'ala agaghị enwe anything plate scratch Jesus' name. Ala ga-erubere ha isi. Ụgbọ elu ga-erubere ha isi. Nna ha ọchị wee eze ị ga-adịkwa ndụ. Anyị ga na-celebrate ihe ọma. Ihe dị otu a ka anyị ga-afụ. Otu anyị siri kwu ya taa, Chineke nna anọ na ya site n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Biko kpọrọ Chineke nna aka ebe ọ bụla ịnọ. Kpọrọ Chukwu aka ebe ọ bụla ịnọ. Kpọrọ Chukwu aka ebe ọ bụla ịnọ. Now, please, respect of Obodo Siridi.